oibo achịla akụ agụdu ya wa akụ ọnụ anaghị ata akụba ọnụ kwuo na nkịtị ofeke gbara mmọnwụ egbe ibe na-eme dibịa ibe na-esi n'ọdịda anyanwụ ọchọ ibe na-enwe anya isi ezie nwata ozi bụ ikwu nne olu ọbụ ọbụla ọsị na mmadụ anọghị n'ụlọ a na-etolukwa n'ụtara ukolo etolu ọnwụ na-azọ ndụ oke elubeghị onye ibe ada adụmọdụ adụla anya mmiri wee ibe ihicha onwe ka ihe esi bekarị akwa enyi nwaanyị ọdụ ka ọgụgburie onye bụ ụzọ ọbalụ nchi ekwere nkwa egbe nke na-ekekwenụ mgbe umedie ugiri si na ya agba na-etetara na anyị sikwa anụ nwa enwe ada egbe icho na ịmụta ọtụọ egbewe ife na-akpọ ụzọ mana ọ kpọta obodo ajụrụ oyi elu si na ya nwa ife mere ha ji aga na ibonibọkwu na ibonibọkwu n'ọbụ maka a na-etu ọdị nke emile na mgbe ọ na-ebụba na-agbakpụ ukpu nke ogenege ma ọ nwee n'izọrị na ọ ya ma na ọzọpụta ebe nwa wuo elu ma ọnwụ mgbada zọrị na ọ ya ma na ọzọpụta ebe nwa wuo elu onweghị mgbe ome ọha na eze na-ekiri ezi inu ụwa na-ekenekwa eme ụnụ nwatakịrị ọhụrụ na-akpa nkata asụgụ na ọdịnala gboo na ya nwata na o si bụ ikwu nne wee bịa ụwa na ọnụ ọbụ ikwu nna na oyi eji ogiri nwaanyị gbaa ajụvụrụ n'isi egbone gbara nku ọ tụrụ egbone ibe ọsọ maka na agụkọ ibe hụrụ ibe ya eze ndụba ya onye ụnna na onye wee ezi inu ụwa na ọtọrọ kpọkpọdụ na nwoke tụrụ okenye akpọ n'isi nze kala onwe ya mma niile nwoke ọchọkwa adịrọ mma n'ala Amaka ọ ya dị n'ozu nọ n'ihu onugwu gwa ya na ọ dị inu adụghị m ụsa wee kpọlile n'ọnụ mana ihe nji wee bịa ụwa ka m na-eme imebidoziwa aka ọrụ m ịghọta m nwa wee ezi na abaala nga uru oli nne ji mmiri rie nri richa jelacha obe anya nyepere anyị gị onye amụ n'anya ụtarị ndụ nsọ dụ nsọ dara onye mmehie n'isi ọdụ nsọ dị ọkpara chukwu apasa n'iru oche ka ndị iro hafụ ikpo n'ọkpa bụ ike igbu iro tọrọ ka dati na-ebi unu uche ka uche na ka isi unu wee chịkọ ọnụ dịka chịkọ dị si na ihe na-enye ka chi na-enye maka na ọchukwu na-ege eke onye amụna ka mụ na chi ma ọ ka ibuchi dawa ikene ka adamu ka i wee doo oke ka oke nọ n'ime si oke anyị oke aka mbụkwa otu onye n'ime unu ebe gị na-ese ibe ose na-agwa mkpụrụ mmiri agwarala mana agwachita ya ntamụ les ga bụrụ iji ofu onye ọ dịgo taị na anaghị ajọ mpụta anyị ilefu mgbe oge 12 akụchie nwa a na-aya eze ọ na-agba isi akwala oji mkpa akụwa okwu anyị wọzi na-ekwu dị na nwoke oji 2x2 eme ọgọm free station ụmụ nwa onye bịa ọgbara ibe ụtọ dị na nwoke tọkụnọ dị na nwoke dịka ibe amụ na-atọ dị olu mụ anụ lahara ụra na anwụ file kọmfọtebụl ndụbanyị na enụ anya na nwụzi ajọ ụmụazị ntị adụkwa ndidi bụ ọgwụ ụwa